Ofu nwoke sị m na ya nụrụ nwaanyị wee jebe obodo oyibo na-esendịrị the girl ego na-etake care of the girl. Si ya nọkọtazi anya kpọza the girl etu o si ekwu okwu somehow. So bido ya kpọọ ọnya mgbe ụfọdụ ọsị anya chegodu ka ekpee ekpele. Mgbe ụfọdụ ọkpọọ ya n'ime abalị si anya kunye kafa kpee ekpele. Ekpekwa ekpele. Anọkọtazịa ife ụka anụnwa ọ na-eme dịzịa too much mgbe ọbụla ekpele ya asakwa na ekpele dị njọ. Ọ bụrụ etu a ka this girl si eme ekpele before ya wee nụrụ ya na ekpele nke nwezi ka ọ dị. Ya wee na-ajụkwa ya sị ya na o nweziri mgbe ọbụla ekpele kedu ihe na-eme. Ọ sị ya na o nwere ebe a na-eje eme ekpele ịmago n'ife dị n'obodo oyibo na ya kwesịrị ịdị prayerful osikwe nke ọfọ nke ya sị ya na-eziokwu na o kwesịrị ịdị prayerful mana si ya na-enekwa ihe nke a anya ya gba nkịtị si eniwe ebe ya nọrọ nso na ọ bụ na ọ na-ebugheli Baịbụl ọ na-ebugheli na ọ ga-eme ụmụ nwoke a na-agbakwuli ọsọ. Ya wee gba nkịtị. Na mgbe ya ji wee dobazi uncomfortable n'ụlọ ofu mbọsị si this girl wee kpọọ ya wee sị ya na o nwee ife achọ iji ya. Ya sị ya kedu ihe ọ sị ya do you believe in God? Ya sị ya ka ekwe ebe ajụjụ nke esi. Ọ sị ya mba nọ na ya chọrọ ịma ya chọrọ ịma do you believe in God? Ya wee sị ya biko nekwenụ m anya mgbe ya bịa ime ego ọ na ya nara eje ụka. Ọ sị ya na ya na ọ sị ya na o nwere ihe dị iche n'ije ụka na mmadụ believe in God. Ya gbakwa nkịtị si nekwenụ this girl. N'ihe a ka kwuchekwanụ olukwe the next abalị the girl which is nwunye kpọkwa ya wee sị ya na pastọ ya gwara ya na pastọ ya gwara ya na ọ mara Chukwu and na ebe pastọ ya gwara ya na ọ mara Chukwu na ọ ya afịakwa ha na-abarụ na ọ ya afịa ha na-abarụ na ihe a na-ekwu kịta abụọ bụ na ọ mara Chukwu na ọka ọ malụ Chukwu na ya chọọ ka ya nye quotation Bible ọ ga na-agụ ọ na-eme recording na-esendele nya nwa ka a wee malụ na ọ maalụ Chukwu. This guy si ihe a wee nye ya agbazi anya nkịtị na ya tụpụrụ ọlị ọnụ maka na ya na-akwado ụna. So ya wee kwado wee naba and na mgbe ya na-achị naanị ya gwara the girl ya wee nalụ obe the girl wee jee ebe nna ya wee jee jụba ndị befa wee sịfa kedu ihe a mezili eji ajụrụ ya ma ya maalụ Chukwu. Wee sị na ọ nwere ụka the girl bidoro ọfụ na ọ ga-abife pastọ gwara ya. Ya wee sịfa kpọọ the girl fa wee kpọọ ya wee bata ya wee jụbịa si ọsịa na pastọ si na ya mara Chukwu na ọ ga-abịa ka ya soli ejebe na chọọchị afọ ka pastọ kpeeli ya ekpele. Ya wee nọkwala otu na-ekwe dizga si ise gịnị ọsịa na ọ bụ na o soro eje na nke pastọ ka pastọ meeli ya ekpele ya ma ngazi n'iru with the marriage. Ya wee na-anụ befa ya wee lụọ wee kpọọ ya wee sị ya ma ọ ghara abịa na eli ya ịmago n'isi obodo oyibo wee nata ya chọrọ Ibongin. So ọkwa na the girl wee jelụ wee bịa wee sisie nne fa wee lisie nne ya wee metụrụ nne aka nke ka elie Ibongi. Ụna agba ife this girl gwara ya na ọ ma mmetụkwu ya aka until o mee gịnị o jee na nke pastọ jee pastọ emeeli ya ekpele na ọnya wụ na elie Ibongi. It's not like na emere ego this girl na emesigo ihe dị n'isi o na-ebe afụ ka iwe nọ wee wee nye ya wee sị ya ngwa pack your thing and leave gị jezie ka pastọ ọbazia gị. To his greatest surprise, this girl pack ya ngwongwo say that I will obey God instead of man. No ihe ọ gwara ya. Ya na-eni anya so pakọlụ ngwongwo ya nzawo na-abịa. Ya gbazi anya nkịtị mechalụ na ihe nke dị aka na film. Na ihe akwadola ịnọwo ofu ọnwa ka akwadola ịnọ before nya anachighebe azụ n'obodo ya si wee bata. After 2 weeks, this girl gbala bịa akụ aka bata. Sekula na si abiko ni ado sorry na ihe melienu n'ofu gị n'anya ihe melienu n'ofu gị n'anya. Ya wee sị kedu ihe melie ọ sị na pastọ ihe gwara ya ekwe na-enye Ibongi until ọ bịa ka akpeeli ya ekpele. Ọkwa ifu gị na aka na-ekwu this girl isisi akwa ya gbala ọtọ sị na ọ bụrụ na Ibongi na-ese ya bịa ka lie Ibongi. Ya wee sị mba na ọ bụrụ Ibongi na-ese na ihe anụnwa bụ 2 years ya hapụ gị wee nọrọ obodo oyibo. Na mgbe ya na-abata na ya na-expect a warm welcome. Na ya chedi sef ma ọ gị nwa ga na-akpụ ya akpụ ya bịa ka elie Ibongi. Ya wee jiri ọnụ ya wee yọọ gị Ibongi wee jesi na pastọ sị gị na ya chọrọzi gị jebezie ka ije ka pastọ libezie na ya chọzi. N'eziokwu eziokwu ya wee believe na o nwere onye na-eli Ibongi maka na ihe anụnwa bụ 2 years ya pụrụ
ya wee nata wee ya onye Igbo ngị o wee jụ na obi ya apụgo na dis guy ndị ya chọrọzie ya ndị befa wee sị na fa ga-atụ ya n'alụ nsị ma ọ bụrụ na ya jụ na ya ma nụzi ya ngwa chekie na akụkọ nwa ha nwaanyị na-asị ya bịa ka ajefu pastọ ma ọ bụrụ na ya fụrụ pastọ na ya ma mmetụ ya aka na ọnya si na ya ma nnọzi ya ndị befe si na fa ga-atụ ya n'alụ nsị ma ọ bụrụ na ya nụrọzi ya biko kedu onye ọ ga-abụrụ ọkaba na that family je nụọ nwaanyị na ya chọrọzi ịnụ dis girl mana ya chọrọ ka ya mara ife ndị mmadụ lụ nwanne m kedu ife ilo onye gaa n'iru nụbakwa dis girl ka onye hapụ dis girl chọọ nwaanyị ọzọ ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m biko gwa anyị ife ilo na comment section maka na ọ ga-enyelu nwa okolobịa aka iji ma ife ọ ga-eme ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ